kenekwa m afam Silverlyn Adamma Aham Nwata melon na Ugoeze nenne ya Ugoeze ọkaka mmaza nwata melon na Ugoeze wafọ otutu eziokwu bụrụ afọ abara m ka amụsịrị m nke wee eziokwu na aha ahụ ka bụta anọ ụbọchị ole na ole gara aga afọ gara aga nna m kpọrọ m otu ụbọchị na ekwentị ọsị m nne ife ndị na-eme m ife m na-akpọwazi gị kịta na ihe niile imego mụ etu isi mee m wepụ m ifere n'anya etu isi mee ife ndị niile na-emere m dịta atagawa mma na-akpọ gị gị nwata melon na Ugoeze ọtọ m ụtọ nke nna m gụrụ nsogbu adịrọ ọtọta ọnọta ka ọ nọta ka anyị na-ekwu ya anyị na-ekwu ya ndị masị na-etinyekwuru nke ya na nwata nna Ugoeze mee nne ya Ugoeze agwa ya wee etu afọ asị pụta awekwa etu ọzọ so ana m etinyekwu ya na aha m ma m na-ekwu aha m ọzọ bụkwa expecial ka afọ egwu nsogbu adịrọ ndo agbara m na nna bụ oke ọsọ ndo ife m na-eme dịka na mbụ oge si na nna agba ọsọ ana m eti egwu ana m eme ihe ndị oyibo na-akpọ gịnị acting nke anyị na-akpọ ejije edegokwa m akwụkwọ ole na ole edego m akwụkwọ mana ewepụtabeghị m ya ebe ndị mmadụ ga-afụ ya mana edego m akwụkwọ ana m eme ife dị iche iche ana m eme atụziri ndị mmadụ aka agwa ndị mmadụ ife ha ga-eme ma ọ gbajuo dọrọ oge ụfọdụ nke ndị oyibo na-akpọ counseling so ị na-esi ihe niile a na-eme amanụ m ebe m na-akpọ onye onwe mama m nke mmasị na ya wee fee kpọwa ihe m na-eme abụkwa m onye na-eme gịnị ekwu onye na-akwalite asụsụ Igbo ama m ka m na-esi kpọọ ya mana ihe mma bụ na gịnị ana m akwalite asụsụ Igbo afọ ole ọ karịgokwa afọ 3 mbido mewe ife a mana nke eziokwu na ọ bịapụta ihe ịma na a na-eme ihe na mbụ ọ dịka na-eme ihe ọ karịgo afọ 3 mbido mewe ya bụ ihe mana ya bụ ihe na-eme bịapụta ihe ndị mmadụ abịa fụwa ya ọtụtụ ndị abịa fụwa ya karịa afọ gara aga ọta mana ọ pụtara n'ọgba ka mbido mewe ama m na ị ga-aghọta otu m si akwadokwa n'asụsụ Igbo anya enwekwana etu ọzọ na-abụghị ime ịpụta n'ọha mmadụ ole na ole ọ bụ mụ na ha anyị ebido na-eme gịnị
anyị na-ekwu maka asụsụ Igbo. Enyekwara m ndị mmadụ ohere, ndị nọ mba ofesi, ndị nọ ebe dị iche iche, ndị nọ n'obodo dị iche iche, enye m ohere ha bịakwa na ihe emume a na-eme. Ha bịa ka kwuo uche ha, ha bịa ka kwuo ihe ha chọrọ, agwasakwara ndị Igbo. Emere ya ka ọ bụrụ na ọ naanị n'olu Igbo ka a ga na-ekwu ya ịghọta. Omekwa ụfọdụ na-amaghị asụ a na-asụkwa Igbo, omekwa ụfọdụ na-amaghị a na-amụta, ndị na-atagheri ọnụ a na-eme nwanyị nwobi na-aga n'ubi ya, gị na-eme ji ya na-aka jiri otu a na-emekwa. Tupu ịma ife na-eme, ụfọdụ na-asụzi Igbo, ụfọdụ na-edezi Igbo, a na-edezi Igbo na ịntanetị, soshal midia, Facebook, ụfọdụ na-ede ife na-eme. Ihe mgbochi ndị nwetago n'ahịa ndị a ọ karịrị akarị, maka na oge ụfọdụ efu na ị na-eme ihe, ndị mmadụ ị na-emere ife anaghị akwado gị. Ọ na-ewute, ọ na-ajụ obi oyi, ọ na-akụtu mmụọ. Ịma mmazi ihe ị na-eme, eji nwayọọ mee gịnị, nọrọ onwe gị, eji nwayọọ sị ma mmezikwa ọzọ. Mana emewekwana otu ahụ, efu na ife ahụ ibu n'obi bido ihe a, ịma mme ya, ịma nweta ya. Ndị ebe na-asị achieve. So imegide ya etu a, ị na-arịa ya etu a, ma ha anọghị ya, nsogbu adịrọ. Ebe ihe a wụ ihe na-anụ gị ọkụ n'obi, mee akpọpụta gị, ịma gị etu o si bịa, na-anụ gị ọkụ n'obi, na owife a, ma obodo ofu onye kwunyere gị, nsogbu adịrọ. Mana Chukwu mere ebere na apụta tupu ihe. Anakwanụ m eche na oge na-adịrị anya na ọ ga-apụtachi ihe ọfụma, pụtacha ọfụma. Ụzọ ọzọ m chọrọ isi kwado asụsụ Igbo ka ọ gaa ka onye ọbụla ma na enwere agbụrụ Igbo, mara na enwere mba ka mba Igbo. Ọga na-enwe asụsụ a na-asụ ụkwa n'asụsụ Igbo. Achọrọ m ime ihe ndị oyibo na-akpọ online contest competition, asọmpi n'olu anyị. Achọrọ m ime asọmpi a, ọ ga-abụ asụsụ Igbo ka a ga-asụ na ya. Otu ahụ anyị egwago ndị mmadụ enwe ife na-eme etu a na ịntanetị, ebe ọ na-ewu ewu, ebe ọ na-akpọtụ ebe a ga-eme ya. Onye ọbụla nọrọ na ụlọ ya na ife anyị gwa ya nwere asụsụ Igbo, gosi ya ejiji Igbo, ihe niile na-akwalite omenala Igbo. Onye meriri n'ahịa ga-enweta ihe nrite ego. Onye na-esotekwa ya ga-enwetakwa ihe nrita nke ya. Ihe etu a, ifu na ndị mmadụ ga na-agbalị kalịka ka ha mụta ịsụ Igbo a. Ndị makwa na-asụ na-eme ka ha mara asụ, na-ada ọjọọ na-eme ifere, ga-apụta mee ya ka ha nwee ike nweta gịnị, ego dị na ya. Ekwukwa nke wụ eziokwu, ihe a nnachi ime kịta ọ dịkwa mfe chacha, maka na ọwa ego wụ ihe eji eme ya. Ego wụ isi ihe niile. Ihe ha ga-erite bụ ego. Ihe onye nke mbụ, ihe ga-akwagide ha, ga-agba ha aja n'ukwu, ha ga-eji bido pụta bịa n'ife a bụ gịnịkwa? Ego. Ya bụ ewe ego, ihe niile a bụ ego. Aka m na-arịọkwa ka ndị ihe ome Igbo na-adị mma dịka mụnwa, ndị fụrụ asụsụ Igbo n'anya dịka mụnwa, ndị ihe ọma na-adị mma dịka mụnwa, ana m ayọkwa ha ka ha gbatara anyị gịnị, ọsọ enyemaka. Ọ bụrụ na ọ gbata na onwe ife na-eme, mana ọ ka ha bịa kwado anyị, were onyinye Chukwu
ala Igbo nyere ha ogene ego kirikiri were ya kwado anyị, were ego a nye anyị si anyị ngwa jidenu were na ya tinye na nke unu na-eme. Otu akwa na ya nweta ego anyị ga-eji mee ihe nrite ga-enwekwa n'ihe ga-adọta ndị mmadụ. Onye na-achọkwa ụdịrị iso osonye na ya. Onye ga-asị ka ihe na-adị ịtụfu oge m, tụfuo ego m igo data, efu na onye ahụ ga-agasị mba atụfu ego, mma atụfu oge, mma agbazigodi ọgodi ịgbazite akwa m na-eji ihe a m na-eme ya, mma chọta ezigbo kamera m na-eji ya, maka gịnị? Ihe nrita dị na ya. Enwebeghị nke m ka fọrọ, mana enwe m olileanya nwekwa nchekwube. Asị na agụnwe nchekwube anaghị egbu egbu. Enwere m olileanya, nwekwa m nchekwube n'oge adịrị anya na ụmụ Igbo ndị nje eje mba, ndị njem ọrụ ya gbata bịa kwado anyị n'ahịa anyị na-eme. Ndewo. Chukwu agwachukwu etu ofuru onwe bụ Chukwu ọbụọ omume ọbụrụ ọmụnwa. Ọ bụ n'ike aka m onwe ebe onye ga-ama m ka eziokwu. Ọ bụ n'ike aka m onwekwa nke m ga-enweta. Ọ bụ n'ike aka m mma nọkwa etu a enwekwa, mana ọkwa Chukwu onye kpọta m n'ala Igbo, onye kpọta m tinye m na-asụ asụsụ Igbo. Ọ ya onye nwere m ihe nyekwanụ m ike m ji aga, maka na asị na onye nye nwata mmiri ga-eme gịnị? Ga-enye ya, onye nye nwata nkapị ndo, onye nwata nkapị ga-enye ya gịnị? Mmiri ọ ga-eji wee kwụọ aka. Ịghọta? Ọ ya. Nsogbu adịrọ. Ana m ayọ ụmụ Igbo, ụmụnne m, ana m ayọ si n'ike ụmụ Igbo ebe ọbụla onye nọ, onye ọbụla ebe ọbụla ị nọ, ị ga-etinyenwu ego gị n'ahịa, ị ga-akwado anyị, kwado anyị ka anyị mee ala Igbo, ka anyị mee asụsụ Igbo ka ọ dị mma. Kwado anyị, wepụta ego gị, kwado anyị. Onye si gị nyecha anyị ego gị, ọkwa ego ga-eji doo na otu ọnụ mmanya, otu ụlọ oriri na nkwari, zụpịa tapịa n'otu ntabi anya. Unu nyekwa n'anya were mee ihe ga-enyere obodo anyị aka, ebe anyị si bịa aka. Efu na ọdịnihu, efu na ndị nna nna anyị ha n'ọdịnihu ama nchezo anyị. Yawo, ana m ayọ ka unu tinye aka kwado anyị. Ọgwụgwụ ọtụtụ okwu adịghị n'ụka mgbede. Ịghọta? Otu okwu adịghị n'ụka mgbede. Ekwugo m, amakwanụ m na ntị ga-anụ ihe awụ ma ọha ka okpu ata. Onye chọrọ ịnụ ga-anụ, onye chọkwa na ịgbatara anyị ọsọ enyemaka ga-agbatara anyị n'etufughị oge. Ndewo. Onwere ife mma kịta mma sị ọ bụrụ na anyị emerụ ya, nke dị etu a, nke dị etu a, nke dị etu a ga-emekwa n'anyị. Isiokwu bụ na anyị na-agbalịkwa. Igbo na-agbalị. Ụfọdụ na-asị na Igbo ahụrụ onwe ya n'anya, Igbo afụrụ onwe ha n'anya, mana kebe eziokwu na m ekwetara ife ahụ ha kwuru. Ikekwe ofu onye Igbo emego gị ife, isizie na Igbo afụrụ onwe ha n'anya. Onye Awụsa mee gị, onye mba ọzọ mee gị, ị ga-asị na ndị ahụ afụrụ onwe ha n'anya. Afụrụ m onwe m n'anya, afụrụ m ndị nke m n'anya. Kwa ihe nji wepụta oge, wepụta ego, wepụta
kpọpụta onwe m ije ozi a. Ndị nwe m hụrụ m n'anya, hafụkwa ndị ọzọ n'anya, afọ m ndị ibe m n'anya, afọ m mmadụ niile n'anya. Echekwa m n'okwu otu a nke ọ dị. Ana m ekene ụmụ Igbo niile ebe ọbụla onye nọ, ndị Igbo niile ana m ekene unu, na-asị unu jide nke unu ji, maka na gịnị? Asị m ka onye ji, onye asị jide nke o ji ka o ji amaka. Asị m unu jide nke unu ji, na-ayọkwanụ ka Chukwu okike abịa maka ọnụ unu mma, ka ọ chekwa unu, ka o duo unu na ihe niile unu na-eje. Na-ekenekwazi ndị na-eso m mana YouTube, mana Facebook, ndị na-afọ na ihe a, na ndị na-agbasa ozi a, share ya, people a na-ahụ ya, a na-ama na enwe ihe dị etu a, enwe ihe dị etu a. Ana m ekele unu, abụ ekele ka mbụ bịa na-asị unu ọkụ unu akwụsịkwana, na-ayị unu ka unu jisi ike, na-ayị unu na unu agbaghalakwana, maka na unu rapụ m amakwa m ife m ga-eme. Na-ayọzikwanụ ka Chukwu Olisa ka o mee unu gịnị mma, ka ala Igbo nọnyere unu na ihe niile unu na-eme, na ihe niile unu tinyere aka, maka ọ dị unu ka ọma ganwe ọfụma, na ha ga-eme gịnị, a ga-enọnyere unu ọga ọfụma, ọwụrụ nwa mma. Ndị mmadụ na-eti ka ekwa na-ekwe otu nke a si bịa. Ana m asị udo Chukwu chia na ndụ unu. Ndewo unu. Ma nwoke amụ nwekwara ife ọzọ anyị nọ n'ụwa eme awero mba eze wadịrị asị na onye asị jide nke oji amaka. Ana m asịkwa unu jidekwanụ nke unu ji. Unu akwụsịkwa n'ime m, unu akwụsịkwa n'iso m, unu akwụsịkwa n'ịtụziri m aka. Na onye dị ndụ ka a na-agbazi onye a na-etụziri aka, a na-atụziri onye dị ndụ aka, na-agbazi onye nwụrụ anwụ ndụ. Ndewo. Daalụkwanụ. Ndewo. Ka ọ dị n'ụbọchị ọzọ. Ndewo.